Asị m na nnukwute ife mere anyị 4 years ago. Nnukwute ife mere anyị. Paul na Peter sele okwu. Ụfọdụ n'ime anyị joinele Paul. Ụfọdụ n'ime anyị join Peter. Asịrị na-ada everywhere. Mụ na onwe m join Paul. Ebe ọ bụla m pụta afụ anything gbasara Peter. Osori ya bụ na vidio a make sense, shift way na akụ. Osori ya bụ na otu egwu ọfụ, shift way na akụ. Mmesi ajụ onwe m ajụjụ. O nwere ife na-esele m na Peter. Ọkwa Paul na Peter bụ ife na-ese okwu. Kedu ife Peter mere m nji bịa hate bịa? Mgbe njijubazi onwe m ajụ a, mfụ na na-eheti mmadụ for no just cause. O nwere ihe onye a mere m mbe na-eheti ya maka na ya na nwanne ya na-ese okwu. Amụlọ nke o si bido ife a family matter gbasa afa na abụ anyị bụzi ndị fans bịa bulia n'isi split ye, ụfọdụ follow Peter, ụfọdụ follow Paul. Nwe bịa na-ajụ si na ụfọdụ n'ime anyị nwere ndị ihe dị otu a na-eme na family fa. Enwere ụmụnne split, ndị a join ya ndị a join ya ndị nke ọzọ. Enwere family now, mother and the father adọrọ na mma, ndị a kwetelu mma, ndị a kwetelu mpa. Even as I'm talking to you now, they are still fighting. Their family are drawing unity. Still, ha na-ejekwa ụka. Ha machukwu, mana they are not in unity. Ihe a na-eme na many families today. Mgbe na-ajụ sị, otu a ka anyị ga-esi wee gaba. Esemokwu adịrọ mma. O nwere ndị bụ nọ ihe akụ na asịrị debefa n'ọnọdụ ha nọ na ya today. Na onye asị. Iwere maka ihe asịrị asị ma ihe abịa ka ọrụ gị na-esesa mmadụ okwu. Gị na onye a dọrọ n'udo maka ihe asịrị asị till date unu ka na-eselili okwu. Anyị ka nọ na Disemba. Ọ bụgo na abụrụ Disemba bụ Jenụwarị, chọba onye gị na ya na-ese okwu. Ezinụlọ gị esemokwu aka dị na ya. Biko nu nwanne m, dozie n'ezinụlọ gị ka udo dị n'ezinụlọ gị. Ọkwa na ihe anyị na-ekpe ekpere ya. Otu amụnwa bụ Ifeanyị Chukwu si bụrụ onye omenala. Adama anwa fụ ebe ya na-ese okwu nsị mba na ka njekwere onye enyi mba jukene ihe na-ese okwu malụ ka a ga-esi dozi ya. O nwere ihe mpa gị melụ gị, o nwere ihe mma gị melụ gị, gbaalụzi anụ esemokwu ka anyị ga-eji wepụta 2022 mba. Onye ọbụla mejọrọ gị gbaalụ kene ihe ị na-ebu n'obi welu maka ya sị ya na ihe agbasa onye a weekend na ị ga-emesịarị ya ife mba nụ nwanne m. Kedu ife anyị na-ekpere na-ekpele? Ọkwa Chukwu gbaghara anyị ka anyị si gbaghara ndị mejọrọ anyị ka anyị na-ekpe na ekpele. Kedu ihe mere ịma mgbaghalụ? Kedu ife mere ịma mgbaghalụ? Ngwa n'elu Peter and Paul nwa anyị bịazi split ha ncha niile edozisigo, ha na-abịa edozigo, even ha unite kwu Timaya na Martins. J Martins ha na-abasị na for 7 years ha kpabelọ nkata, ha ekwubele okwu. Mgbabịa jụba Timaya ọ sị na they don't have anything to say, na ha nwere ihe ha ga-ekwu. Ifugia. So unity amaka, udo amaka na family. Be a peacemaker in your family. Ihe ọbụla ga-ebute esemokwu wepịa na family gị, mee ka family gị nọrọ n'udo. Udo amaka, udo ga-achịlịlị n'ezinụlọ ọbụla, mana anyị ka ọ dị n'aka. Echena ma ọ ma echena dadị, were aka gị wepụta onwe gị asị onye na-edozi ezinụlọ, dozike na ezinụlọ gị. Ka nwole dị ka e kwuru na ka asịrị na onwere onye kụwasịrị n'isi unu akpọ ka ezinụlọ ajụke na ajụjụ gbasara ya ka ghara ijezi ị na-eli ilo n'ihe na-amalụ ka o si bido. Ọnya ka nsị ka ngwa gị onwe gị na na-eze okwu mee gịnị, jee yọọ mgbaghalụ na ọbụna gị mejọrọ gbaghalụ kene ma chezọọ. Ọnya ka nsị ka ncheta alụ gị maka na onwere ebe eji ile eche. Ọkwa na udo ka anyị na-achọ, and udo ga-adịgide. Daalụnụ.